Ndewonụ, abalị ọmanụ ndị nwe m. Ekenekwa m unu tata. Ama m na anyị niile na ya na ya pụtasịa nanụ. Ee, ụfọdụ anabasigo, ụfọdụ ka na-eteta eteta, ụfọdụ ka nọ n'efifie, mana tata bụ ụbọchị ọya ka m ji si unu ụbọchị ọmanụ ndị nke m. Daalụkwanụ unu. Mana n'ime oge a kịta na m na-aga mbịa na-agazi n'iru n'agbanyerọ maka na ife ọkụ dị ova dịka fasi wee kwu bụ ndị kwuru okwu. Ekenekwa m na ama m na unu dịsị mma ebe unu anọ na na-arụ dịsị unu dịsị unu dịsịa unu na ndị be unu na ụmụaka na ndị di na ndị inyom na ndị nne na ndị nna. Ngwa, ka anyị gabanụ n'iru. Ozi m ji bịa tata bụ ụbala mmụta. Amarọkwa m ndị nọ n'ụlọ, ndị nọ n'ụlọ ekenekwa m unu, ndị ka ya abịa abịa ekenekwa m unu. Dịka onyinyo m si dị tata, mma ndị na-afụ unu, ma afụ ife unu na-ekwu sọsọ ma m wetuli ya ewetu, mana nsogbu adịrọ na ama m na unu na ya. Ndị ka na-abịa abịa ka ya abakwa. Tata bụ ụbala mmụta bụ ozi m okpo okwu ozi m ji bịa, ụbala mmụta. Anyị ma na anyị na-akọwa maka ịsatọ: mbụ, ịbụa, ịtọ, ịnọ, ise, isii, isaa, ịsatọ. Anyị na-atụsa ịsatọ, anyị na-atụsa ịsatọ maka na anyị na-ekwu na ọbụnadị ọgụ ọnụ, ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji wee ka Igbo ji akọwa okike ụwa fa na ụwa niile dị iche iche, mpaghara ụwa niile dị iche iche nwe gbadoro ka fa si kọwaa ụwa. Ndị Igbo na onwe fa nwere nkọwa ụwa nke fa, ya na ọ na-adị mma amụta nke a ka amụtakwa ọzọ ka e wee na-aga, maka na ọ bụrụ sọsọ ofu ụzọ ka nkọwa ụwa dị. Mba niile na obodo niile na ndị ụwa niile nwe ka fa si akọwa nke fa. Nke a bụ nke ndị Igbo, nke a bụ nkọwa nke ndị Igbo. Unu maala afa m. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele, abụ nwa ada ndị Igbo. Ekenekwa m unu. Ka anyị gabanụ n'iru. Anyị na-ekwu maka ịsatọ. Ịsatọ bụ ụbala mmụta. Ee, maka na ofe ka amarọ mgbe a nọ ke nkụ ụkwa ọnya ka anyị ji bịa na-atụsasị ozi ndị a tata n'oge ọbụla anyị na-abịa. Nke a bụ ife nwa bekee na-akpọ cosmology. So cosmology m na-akọ na-akọwa bụ nke gbasara Igbo, akụkọ ụwa, akụkọ mmalite ụwa, akụkọ mmalite ndụ ụwa ndị Igbo, etu anya na etu ndị Igbo si fụ okike, si fụ ife kele ụwa, ndị kele ụwa, onye kele ụwa na ụwa ekele eke na ndị nọ n'ime ekekwala eke ya. Daalụnụ. Ụbala ikenga a na-ekwu maka ya bụ ịsatọ. Anyị ma na anyị na-akpọ ya ịsatọ, mana n'izu gara aga ka m bịa wee kwuo wee sị na okwu Igbo bụ okwu ezola ezo. Ọtụtụ okwu Igbo bụ okwu ezogasịla ezo. Ịsatọ ka anyị ma bụ ise atọ, ise atọ, ise atọ, ya bụ ise na atọ ka eji nweta ịsatọ. Dịka anyị si malụ n'oge gara aga na isaa isaa bụ ise abụ, isaa bụ ise abụ, nke a wee bụrụ ise atọ, ise atọ, ise atọ. N'oge gara aga, n'izu gara aga, ka m gwara unu nọ insight, nọ insight, mana ọ kali insight, ọ the whole sight, ọ bụ the whole sight, which is hindsight, insight and foresight. Ọ nghọta dị omimi, mmụta dị omimi. Ọnya ka anyị ji kpọọ ọnya ụbala mmụta, mmụta dị omimi, ụbala mmụta. Ebe a ka anyị na ya ka anyị ga-ekwu maka ya tata. N'izu a gara aga, dịka m si kwu na mkpọli ya insight, wee weli ya wee tụzie aka maka ịlọ ụwa, ịlọ ụwa, ịlọchi, maka na na ịsatọ ka a nọ na-akụzili anyị maka ifi na ọbala mmụta, ụbala mmụta ka a nọ na-akụzikwala anyị, inyekwa anyị nkụzi ka anyị wee na-aghọta nghọta dị omimi etu Igbo si malite, etu okike ụwa ndị Igbo site n'anya ụwa nke ndị Igbo na ụgbọ Igbo ịkọ akụkọ ụwa nke fa, ọ bụrụ nke ndị bịala abịa ka ọlụfa. Ọ bụrụ nke ndị bịara abịa ka ọlụfa nọọ n'anya nke ndị Igbo na-etufa si fụ ụwa. Ọnyanwa bụ ife anyị na-ekwu maka ya, ya na ịlọ anyị. Ma na ife anyị na-ekwu maka ya n'oge a bụ ee ikwukwu ya na Igbo si na ịlọ, ịlọchi, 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 ịlọ mmụọ, ịlọ ụwa. Mana anyị na-ekwu tata maka ụbala ikenga, wee welie wee na-atụnye insight, nghọta dị omimi, which of course not the whole sight for hindsight, insight, foresight, nghọta dị omimi, dị uju, iji wee mee ka anyị ghọta ebe a malite, ebe a nọ kịta na ebe a na-eje. Nghọta okike ụwa ndị Igbo, ọnya kpatara na ise atọ anyị na-ekwu maka ya bụ ise na atọ, ise na atọ. Mana anyị ma na-enwelu mbụ na abụ, atọ, anọ, mbụ, abụ, ịtọ, ịnọ, olue na ise, ọgbanwe ọghọ ise. Anyị fụ isii, anyị wee fụ isaa. Isaa anyị ma bụ ise abụọ, ise na abụọ. Kịta anyị na-ekwu maka ịsatọ, ise na atọ, ise atọ. Anyị ma ife ịtọ bụ, na ịtọ bụ ogu, ịtọ bụ ikenga. Anyị ma na ise kafa na-ajụ ajụjụ ebe bụ na a ga-anọ n'ụwa, kedu etu a ga-esi nọ. Ise ka anyị ma bụ ụbala ikenga, ụbala ikenga. Nya anyị na-ekwu maka ụbala ikenga na ogu, ụbala ikenga na ogu, maka na ịtọ bụ ikenga, ise bụ ụbala ikenga. Mana ikenga bụ ịtọ na ịtọ na-agwa gị, na-agwa anyị maka gịnị? Maka ogu, etu ogu si jide ife niile, ike ogu ji jide ife niile. Ọnya ka o ji kpọọ ọnya ịtọ ya. Na n'izu gara aga, ịlọ ụwa anyị na-ekwu maka ya, maka na n'ime ọnwa, n'ime ịsatọ ka ị na-ekwu maka ịlọ, ka esi wee bịa, ka esi wee chighaa, ka esi wee bịa, ka esi wee chighaa, ka esi wee chighaa, ka esi wee bịa. Anyị wee kpọọ ọnya ụbala mmụta. Maka gịnị? Na ụbala mmụta n'ụwa nwere ife ọ bụ n'anya mmụọ kpata afa ji sị kafa bịa, kafa nọdụ, ka a na-eje, ka a na-echigha. O nwere ife kpata afa ji wee kwuo onye etu a. Ya na ụbala mmụta n'anya mmụọ bụ uto, dịka anyị si ghọta na ọ bụrụ ọsọ mmadụ na-eto eto, maka mmadụ na-eto ma mmụọ na-etokwa. Ya na ife eji mee anya ụbala mmụta a bụ ka uto wee dị. Tata anyị na-ekwukwa maka ya bụ ịsatọ, wee na-akpatụkwa aka na ise, wee na-emekwa ka anyị ghọta nọọ ise na atọ ka a na-ekwu maka ya. Atọ a na-ekwu maka ya bụ ogu, ogu na nga, ogu, ogu na nga. A kedu ife anyị ji wee kpọọ ya nga? Maka na ama na ife na-abụ bụ nyanwa melụ ike nga, ike nga. Ike anyị na-ekwu maka ya bụ ike onye? Kedu onye ji? Kedu onye ji ike? Kedu onye ji ike a? Ogu. Maka na ọnya ka ụwa Igbo ji wee gwa anyị n'ụwa wala awa, mana ogu jie. N'ụwa wala awa, mana ogu jie. Ya na ụwa, ụwa wala awa, aka adasi ebe ọ wala awa, ma ọ bụ na ọ bụrụ ogu. Ya na ogu bụ ife ji ọnyanwa, bụ na ife ji nwee dị ike, ọnyanwa bụ ife nwee dị ike. Njide ya o jide bụ nga, njide o jide bụ nga. Maka na onye a ji na onwero ife na-adapụ n'ogu, ife ọbụla na-eso ogu. Ya na ọnya ka Igbo ji wee gwa anyị na ụwa wala awa, mana ogu jie. Kedu ifefa ji gwa anyị ife a? Ka anyị wee ghọta, ka anyị wee ghọta na gịnị? Na ogu ka ụwa ji wee nọdụ, na ogu ka ụwa ji wee nọdụ. Ya na ogu ka ụwa ike, ogu ka ụwa ike. Mana ụwa nwere ife ọ na-alụ kpatalụ anyị ji na-abịa na-echigha maka uto. Mana ife a abụnya bụ ụwa na ogu ka ike. Ọ ife Igbo na-eme ka anyị ghọta n'ime ntụsa ịkọwa ịsatọ, ise atọ, maka na ise atọ bụ ụbala mmụta. Ya na ị ga-amụta ya, ị ga-amụta ya etu a, mụtakwu ya etu ọzọ, mụtakwu ya etu ọzọ. Ndị Igbo si nọ irughalịrụ na irughalịrụ, ị ga-amụta ya na irughalịrụ na irughalịrụ. Etu a ka Igbo dị. Ọ ife Igbo na-akụzili anyị, ọ ife Igbo ji asatọ akụzili anyị. Etu a ka Igbo si akụzi okike ụwa nke fa, etu a ka Igbo si wee nwee nghọta na okike ụwa nke fa. Ya na akụkọ ụwa nke anyị ka anyị na-akọ. Ya na ụwa anyị na-ekwu maka ya bụ gịnị? Ụwa anyị na-ekwu maka ya bụ gịnị? Na ụwa gbadoro ụkwụ n'ogu, na ụwa akwụrọla onwe ya. Ọ bụrụ na ụwa kwụrụ onwe ya, ụwa aka adapụgo, ụwa aka adapụgo. Mana ụwa ama ndapụ, onwero nke na-adapụ adapụ, maka na onwe ike ji fa niile. Ike ji fa niile bụ nyanwa bụ ike atụ fa nga. Ike a bụ ogu n'onwe ya. Ya na ogu ka anyị na-ekwu maka ya ji ụwa. Ọ ebe a ka ụwa gbadoro ụkwụ n'ogu. Onwero ka ụwa gaa ije nke daa kwudo na n'ogu, maka na ogu bụ isi isi ụwa. Ya na mgbe anyị na-ekwu maka ise, ise anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka ụbala ike, ụbala ike. Ee, nke a adịkwakwa egwu, maka na enwere ike nwee ike, ehe, ike na-aka ibie, ike na-aka ibie. Dịka anyị si wee ghọta na enwe na ịsatọ na-agwa anyị maka ụbala mmụta, ụbala mmụta. Ọ bụrụ na ịsatọ na-agwa anyị maka ụbala mmụta, ee, ife ise na-agwa anyị bụ na ụbala, ụbala ike. Ya na ike a, ee, ike a bụrụ ike na-abụ chi na-efo ọ na-apụ apụ, ọ da-apụ apụ. Mgbe ọ bịa na mgbe ekwuru maka ya na ịtọ, eji ịtọ wee kwuo ogu ka o si wee chịkọ ụwa. Elue na ise, agwara anyị, ee, kịta na ọlụsịa n'ọlụ ike wee gwuo wee daa mba. Kama ọ na kama ọ ga-ada mba ada, ike ya na-abawanye abawanye. Kama ọ ga-ada mba ada, ike ya na-abawanye mbawanye, maka na iwu lile bụ na okike ga-akwudo iwu ka ọ bụ n'anya nghọta nke ndị Igbo na etu chikeli ụwa ndị Igbo si kie na onwero ife ga-eme ka okike dakwudo. Na ya na ekesiala ya kekwasịa, enyesịa ekesiala ya kekwasịa, onwero ntụsa. Mgba nyadosi nyakwasị na onwero ntụsa, onwero ntụsa, onwero nkesa. Ya na ise na-agwa anyị maka ụbala ike. Ọ ya ka o jikwa kpọọ ya na ise ụbala ike nga ụbala ike. Kedu ife ọ na-agwa anyị? Ogu fortified, ogu fortified. Ya na ike ya adị ada mba ka chi na-efu mba, ike ya na-esiwanye ike ka oge na-aga, maka na ife Igbo na-akọwa bụ ngụkọ, ngụkọ, ngụkọ ka okike si pụta, ngụkọ ka okike so n'anya nke ndị Igbo. Ọ bụrụ mgbe okike kesịala iwe wee ya ogba ife niile ọkpa tụsasịa mba. Nke a bụ nke ọ kesịalụ, kwadobe ya ọfụma, wee mesịa wee nyekwa ili ike, tụkwasị ike n'enu ike, iji fụ na etu niile esi wee kee ife, etu niile okike si pụta, etu niile okike si pụta kwudosi n'okike ike, na onwero ife ga-apụ apụ. Ma ya bụ ike na onwe ya na ọ ga-apụ, na ọma mpụkwa apụ, na ọma nda mba. Ya na ife a bụ ike na-ada ada mba. Kama ọ ya ada mba, ọ na-amụwanye. Ọnya bụ ife anyị na-aghọta na ise, maka na anyị na-akọwa maka ise atọ, ise atọ, ịsatọ, ụbala mmụta. Ya na ike anyị na-ekwu maka ya bụ ogu fortified, ogu nke enyesiala ike, bụkwala ike makwasị n'enu ike. Ya na ọ bụrụ nke echi niile ka ọ daa mba, mba ọ daa ada mba, ọ na-adị ike na-amụwanye. Ụwa anyị kpọtụrụ afa n'ime, maka na ife niile a na-akpọtụ afa, nke ọbụla akpọrọ afa na-aga na-ekwu maka ya. Ụwa a na-akpọtụ afa n'ime, ife anyị ji kpọ, ife eji na-ekwu maka ụwa, maka na ikwue maka ịlọ ịsatọ ụbala mmụta, gịnị ka a na-amụta? Anyị ma nọ n'ime ịsatọ ka a na-ekwu maka ụbala mmụta. Kedu ebe a na-eje amụta? Kedu ebe gịnị na-eje amụta? Kedu ife a na-amụta? Maka uto mmụọ na-eme njem. Mmụọ na-aga njem, na-aga mmụta, ọ na-aga mmụta maka uto, maka na mmụọ a na-egrade mmụọ egrade. Mmụọ niile abụrụ ofu. Mmụọ niile abụrụ ofu. Ike ike dị na-awaja na-awaja, dịka Igbo si wee ghọta, dịka Igbo si kwu n'okike nke fa. Ya na ọ nwere ife ife na-alụ, o nwere ife ife na-alụ. Ọ bụrụ ife, ee, ọ bụ kịta na isi ka anyị kpọta ya na-agwụ. Ọ bụrụ ife ife, ee ee ee, akpụ nweje ana na-alụ ka nwanne ya nwoke bụ otu isi enyi na-alụ. Nke ọbụla nwere ife ọ na-alụ. Ọ bụrụ ife, ee ee ee, kedụzi? Ọ bụrụ ife, ee, abọsị na-alụ ka arọ na-alụ. Nke ọbụla nwere ife ọ na-alụ. Nke ọbụla nwere ife ọ na-alụ. Ya na mmụọ niile nwere ife dị iche iche fa na-eme, gbado ike fa ji dị etu o si dị, fa nwee dị na-alụ ife ọ na ife fa na-alụ. Ya na ụwa bụ ebe mmụọ na-abịa njem, maka na mmụọ na-abịa njem n'elu ụwa maka mmụta. Ya na ụwa kwụ n'ogu, ụwa nọ n'ogu ji ụwa, maka na ogu ji ji ụwa. Mmụọ wee na-abịa wee na-echigha. Ya na ụwa bụ uwe ogu. Ụwa bụ uwe ogu. Ogu abụrụ ogu ụwa. Ogu abụrụ ogu ụwa. Ogu bụ ụwa. Ụwa bụ uwe ogu, maka na ụwa bụ ogu ụzọ wee pụta. Ya na ụwa anyị na-ekwu maka ya bụ gịnị? Ma anyị ma na ụwa dị ụzọ abụọ. Anyị ma na-enwe ụwa mmụọ, dịka Igbo si ghọta na ife niile dị ụzọ na-abụ ụzọ na-abụ. Kedu ụwa anyị na-ekwu maka ya? Ụwa enwere ụwa mmụọ. Mmụọ nọ n'ụwa nke ya, mana ọ bụrụ na n'ụwa nke mmụọ ka mmụọ nọ na-eto, ọ bụrụ ebe a ka mmụọ na-eme mmụta. Ọnya ka o ji dị mkpa n'ụwa ndụ dị. Ya na ụwa anyị na-ekwu bụ ụwa ndụ. Kpọzie anya ụwa mmadụ, ụwa nke afụla anya. Ya na anyị na-ekwu maka ịlọ mmụọ, nke bụ ya bụ ife anyị na-abịa ịghọta a, ife achọ ka anyị nwee ụbala ụbala nghọta a, ụbala mmụta a n'ime ise atọ, n'ime asaa atọ, ka anyị ghọta na njem njem mmụọ na-aga ụwa mmụọ, ụwa mmadụ, ụwa mmụọ, ụwa mmadụ, ụwa mmadụ, ụwa mmụọ, ụwa mmadụ, ụwa mmụọ. Maka gịnị? Maka uto, maka na mmụọ ga na-amụta wee na-eto. Etu a ka ọ dị, mmadụ ga na-amụta wee na-eto. Ya na anyị na anyị ma na ịsatọ ịlọ mmụọ, ịlọchi anyị na-ekwu maka ya aha na bụ n'ụwa, n'ụwa ụwa mmadụ na ụwa mmụọ. N'ụwa mmadụ bụ enyinyo. Ụwa mmadụ bụ enyinyo. Ụwa mmadụ bụ enyinyo. Enyinyo gịnị? Ọ bụrụ enyinye Chukwuemeka nke ọ na-abụ, enyinye Ọbịanuju, ọ bụrụ enyinye Ochudị. Ife enyinyo ụwa mmadụ bụ enyinyo mmụọ. Enyinyo mmụọ, ọ enyinyo mmụọ ka ụwa mmadụ na bụ na-ezikọ. Enyinyo mmụọ ka ụwa mmadụ na-ezikọ. Ọnya kpatara na ise mgbe fa na-ajụ etu a ga-esi nọ, kedu ebe anyị nọdugo, kedu ka anyị ga-esi nọ, ọ sị na ise ka emee n'ụwa, na a ga-eme ya n'ụwa, ụwa ndụ, dịka esi eme ya n'ụwa mmụọ. A ga-eme ya n'ụwa ndụ dịka esi eme ya n'ụwa ụwa mmụọ. Mana kedu ka anyị ga-esi malụ? Kedu ka anyị ga-esi malụ ka esi eme ya n'ụwa ụwa mmụọ, ebe ọ bụ na anyị nọ na ndụ? Ebe anyị nọ na ndụ, kedu onwego onye jeenu si na ndụ jee n'ụwa mmụọ, si site n'ụwa mmụọ chighata na ndụ wee bịa ka ka e ga-esi nọ wee malụsịa ka e ga-esi nọ wee bịa kụziela anyị? Kedu onye ga-akụzili anyị ka anyị ga-esi malụ? Ọ mmụọ si na ya ga-abịa ka a bịa mee nkụzi. Mmụọ bụ agwụ, isi Igbo, isi ụwa, isi ụwa mmadụ, si na ya ga-abịa ka ya bịa mee nkụzi, ka ya bịa nye ya bụ nkụzi. Mana n'ime ịsatọ ka anyị ji wee ghọta n'ụwa ka a kpọrọ ụlọ akwụkwọ, n'ụwa na onwunye mba ụwa na onwunye bụ nkụzi. Unu ewe n'iwe, ndụ ka fa kpọrọ ụlọ akwụkwọ n'ụwa na onwe ya bụ nkụzi. Mana anyị ma na enyinyo enyinyo anyị na-ekwu maka ya n'ụwa ndụ, ife a na-agwa anyị n'ime ya bụ na ụwa ndụ bụ enyinyo. Ee, ọnya ka eji gwa anyị ka emee ya n'ụwa ndụ etu esi eme ya n'ụwa mmụọ. Ya na ife niile gbasara Igbo bụ ife kwụlụ ife akwụdebie. Ịgụa mbụ, ịgụa abụ, ịgụa ịtọ, ịgụa ịnọ, ịgụa ise, ịgụa isii, ịgụa ịsaa, ịgụa ịsatọ, igolo na-aga. Mana ife ọbụla ịfụ ị na-agụ, ọ gbadoro ụkwụ na mbụ. Nke ọbụla ị na-agụ gbadoro ụkwụ na mbụ, maka na ọ na mbụ ka o si pụta, ọ na mbụ ka o si wee malite, ọ na mbụ ka ife niile si bido. Ya na enyinyo ụwa ndụ anyị na-ekwu maka ya ama nye anyị enyinyo ọma nnọ so nyanwa na ọ na-enye anyị enyinyo enyinyo maka ụwa mmụọ, maka na mmụọ ga na-eje n'echi ya, mmụọ ga na-eje n'echi ya, mmụọ ga na-eje n'echi ya. Ọnya ka eji gwa ya maka ịlọ mmụọ, ịlọ mmụọ. Ọnya ka eji kwuo maka ịlọ mmụọ. Ka m bịakwunu. Daalụkwanụ ụmụnne m, ka anyị na-agakwanụ. Ọnya ka eji kwuo maka ịlọ mmụọ. Ya na ise atọ, ise atọ, ise atọ bụ ebe anyị ga-enwe nghọta dị omimi, maka ise atọ na-agwa anyị maka sight. Sight anyị ma nọọ nghọta ofeke nwee ike iche nọọ ịfụ ụzọ. Anyị adịghị ekwu maka ịfụ ụzọ, anyị na-ekwu maka nghọta. Nghọta na ịbịa n'ime sight, ma ịsụ anya na bekee, na ọ gbalụ mkpa ịtọ tupu ị wee nwee nghọta a dị omimi. Ị ga-enwe nke fa na-akpọ hindsight, ị ga-enwe insight, and then ị ga-enwe foresight. Nghọta ya wee zuo oke. Ọnya kpatara na Igbo na anyị na-eme ife, Igbo na-eme ife, anyị na-akwudokarị asị ka anyị kwuo maka ndị nne nna anyị fa, ndị nna nna anyị fa, ndị ichie na ụmụ ọkpụ, ndị ichie na ụmụ ọkpụ, ndị mmalite. Anyị ekwuzie maka anyị nwa, anyị ekwuzie maka ụmụ anyị, maka na-etu a ka ọ dị. Ọ nzikọ nzikọ ịlọ etu mmụọ si eje echigha, etu mmụọ si eje echigha ka anyị ga-eji wee na-ekwu maka anyị. Ama nwe ike ikwu maka anyị, anyị ama nwe ike ikwu maka anyị ma ọ bụ na anyị ekwuro maka ndị mbụ na ndị egede. Ọ afa anyị na-akpọfa, mana fa bụ gịnị? Ndị ichie na ụmụ ọkpụ, ndị nke bụ ndị bụzi mmadụ, ndị nke bụ ndị ghọzie mmadụ, maka na anyị ma na mmụọ na-ala ụwa, mmụọ na-eje n'echigha, ọ na-agbanwe agbanwe, ọ na-abụ mmadụ, ọ na-abụ mmụọ, ọ na-abụ mmụọ, ọ na-abụ mmadụ, maka na ọ ma nọ n'elu ụwa, ụwa ụwa nke bụ enyinyo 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 ụwa mmụọ, ọnọdụ n'elu n'ụwa nke bụ enyinyo ụwa mmụọ, nọdụ ka mmụọ, ọma nnọnwe etu a. Etu a ka ọ dị na mgbe ọ nọ na mmadụ, na o nwero ka o si na mmadụ jee na ụwa nke mmụọ lue nọdụ ka mmadụ. A ga-eyipụlili awọlọ, a ga-eyipụlili awọlọ. Ya na mmụọ na-echighata na ọ ga-eyi awọlọ, ọ ga-eyi awọlọ mmadụ, ọ na-ana ọ ga-eyi awọlọ mmụọ. Mana ife niile a bụ maka mmụta. Ọ bụrụ na gị nwa bụ mmadụ ịlụtarụ, ọ bụrụ na mụnwa bụ mmadụ ịlụtarụ, ọ bụrụ na anyị elụtarụ na ndụ, maka na njem nke mba abụrụ mmadụ na-eje na mmụọ na-eje, anyị ama nlụta, maka na anyị ekwesịrị ịlụta, maka na anyị nọ n'anụ arụ, anyị nọ na ndụ. Mana mmụọ na-elota wee nwee ike wee na-egrade, wee nwee ike wee na-eto. Ya na njem a bụ njem mmụọ. Ọ ife ndị a niile kpatara na ndị Igbo na-eme emume ịma mmụọ. Mmụọ dị n'ụdị n'ụdị. Enwere mmụọ ụmụazị, nwee mmụọ ndị okenye, Nwee mmụọ ụmụ ikorobịa. Mmụọ dị n'iche n'iche maka na ife fa na-alụ dị iche n'iche. Ọ nya kpatara na anyị na-etu ndị ichie afa, anyị lụọ oge anyị ga-etu fa Eze Nwudene, maka na anyị ma na Eze Nwudene bụ nyanwa bụ mmụọ ndị ichie, ndị tọsịnụ, ndị kalịsịnụ. Mana anyị ma na anyị kwuo maka Ugomma, anyị ma na anyị na-ekwu maka Ugomma na ebe a ka a na-eti mmụọ dịkwa iche, mmụọ ụmụ ikolobịa, mmụọ ụmụaka. Ifu ọbụla iru mmụọ mkpọmkpọ, dịka mgbe anyị pe mpe a na-eti mmụọ mkpọmkpọ, iru a bụ sọ mma, ọ dị innocent, ọ dị ka nwaanyị. Ife ndị a niile bụ etu Igbo si akọwa ụwa nke fa, maka na ụwa Igbo ka nwa bekee bịa wee gwa mụ na gị bụ ndị Igbo na Igbo nwere oral tradition. Igbo enwere oral tradition, Afrịka enwere oral tradition. Ife anyị na-afụ nwa bekee na-agwa anyị bụ site na nghọta nke nyanwa bụ nwa bekee, ife ọ na-afụ ọ ife ọfụ mgbe ọ bịa, anyị nwa ga-akọwali ya, sị ya a nkọwa anyị kọwa ịkọwa gị ya dịka onye na-aghọtarọ, dịka onye bịara abịa, maka na onye bịara abịa ga-eji nghọta ya na echichie dịka o si mali ya n'ụwa nke wee na-akọwa ife ọfụ. Mana anyị nwa, mana anyị enwero oral tradition, anyị nwe living tradition. Anyị nwe living tradition, anyị nwe tradition a na-ebi ebi, a na-eme eme. Ọ tradition a na-ebi ebi, a na-eme eme, ada akọ ya akọ. Sọọsọ ife anyị nwe bụ oral story, folk story, mana tradition anyị adị akọ ya akọ. Ọ bụrụ ọnụ ka eji ekwue, ọ dị ya na ya na ya na omenanị, ya na ọdịnanị, ya na iwu anị, ya na ntọanị, ya na nsọ anị yi. Ya na onye amụ ala nwe ya n'ime, ọsị onye abụlụ bishọp, ọsị onye abụlụ cardinal, ife sokwa onye abụlụ n'ime dịka azụ na mmili, etu a ka esi nwunye, maka na ọgbụgba ndụ ụwa ndị Igbo adịgoli tupu onye Igbo apụta ụwa. Ya tupu ọ na-asị na ya na-agbalụ ụwa ya ọsọ, o nwere ebe ọ na-agbaje, maka na o nwere ife ga-eme ka nwamkpi nọkata dị esizi n'isi. Sọọsọ ife ga-akwụsị nwamkpi isi isi bụ ọ bụ na dibịa gbasịsịrị ọbara niile dị ya n'arụ. Mana agbasịsị anya ọbara niile dị ya n'arụ, nwamkpi aba ndịzinụ ndụnụ. Ya na onwero ife ga-eme ka nwamkpi dị ndụ ghara isi isi, onwero ife ga-eme ka onye Igbo bụrụ onye Igbo, ya na ọdịnala ya, ya na nsọ anị ya, ya na iwu anị ya, ya na omenala ya, ya na ntọnanị ya aghala abụ n'ofu, maka nọọ etu esi kwadobie, etu fa si gbawapụta, etu Igbo si gbawapụta. Ya na ise atọ ka eji na-agwa anyị nọ ise na atọ. N'ime ise na atọ ka ị ga-enwekwa nghọta nke mikwala emi. Mgbe oge gara aga ịghọtago agwụ na isii, ghọta n'uzi, ghọta na ọ na-agafa na-aga fa akpọlụ kafara kafara eli kafara eligba. Ya na ị na-agọ ọjị na-agọ na-asị bịanụ izuzugbe zugbe zugbe izuzugbe zugbe, ị na-ekwu onye akpọrọ ya kpọọ ibie a agwụ, maka na fa bụ ụra. Onye akpọrọ ya kpọọ ibie, onye akpọrọ ya kpọọ ibie, maka na ọ bụrụ na emelie etu a, ike nke ị na-akpọ ka ị na-ayọ ka nke a meele, ị marọ na tupu o mee, ka iji maatụ, ị marọ na tupu ụkọ agwụ ejebe izisa ozi wee kwuo ife na-achọ imenụ, ma ị marọ na mgbe ị na-achụ àjà ị na-achụlụ ndị ichie, ma mgbe ị na-aga ọjị na-ekwu maka nke a ife ịchọ ka o mee, ị marọ na ọ nwere ife dịkwa n'ụzọ ga-egbochi ya na ọma mme. Ị marọ na ọ nwere ife dịkwa n'ụzọ ga-egbochi ya na ọma mme. Mana onye nwee ike ije pụọ njem tupu mmụọ ga-enye gị ife ị na-achọ ewee kwuo maka ya, ewee jee kwuo maka ya, wee wepụta ya, onye ga-apụ njem jee mebie ife ọbụla dị n'ụzọ, Ọ bụ na ka anyị welu example Ojukwu. Ojukwu, Ojukwu Idemmili, mana ịkpọrọ ịkpọnyere ya afa, ịkpọnyere ya afa maka na ịmara afịa, ịmara ife ọ na-alụ. Mana fa mana fa bụ ụra na onwero ka fa nwee ike ịlụ ife fa na-alụ ma ọ bụ na fa pụrụ n'ụra. Ọ bụ na itinye ọkụ n'ụlọ etu a, electric na-enwu, mana switch dị ya, ịwaya gị switch dị ya, mana bulb adịrị ya, o nwero ka onye gị ife, maka na ife switch na-alụ dị iche na ife waya eji wee dọbata dị ọkụ na-alụ, na ife bulb na-enye ya ife na-alụ. Ya na fa niile ga-ayịkọ ọnụ. Mgbe ị na-ekwu maka ya, ọnya ka iji asị onye akpọrọ onye akpọ ibie, izuzugbe zugbe, izuzugbe zugbe, izuzugbe zugbe, fa aghọtago onye akpọrọ onye akpọ ibie, maka na ịmara afafa na afa nwanne enwe bụ edi, na afa nwanne edi bụ enwe. Ịmara afafa, ịmara ifefa na-alụ. Nghọta anyị dị na mkpilikpi. Amamife ya ezuru ezu, amamife anyị ezuru ezu, amamife m ezuru ezu. Anyị enwere ike ịmasị mmụọ na ada amasị mmụọ amasị, maka na anyị bụ mmadụ nọ n'ime ndụ ya. Nọ na ịsatọ ka a na-enye anyị ụbala, na ịsatọ ka a nọ na-akọwala anyị nọ ise atọ, na ise atọ bụ ụbala, ụbala mmụta, ụbala mmụta, njem mmụọ. Ọ njem mmụọ ka a na-ekwu maka ya ife a nọ nghọta dị omimi. Omimi gịnị ka ọ dị? Omimi ka well igwu na be na-enye mmiri si dị. Kee omimi ife ọ bụ ka omimi ome igwu na-aga mmiri, mmiri na-ezo, mmiri da na-agbaba na ya. Kedu omimi a na-ekwu mgbe a na-ekwu maka sight, mgbe a na-ekwu maka nghọta, na ị ga-aghọta nke mere eme, wee ghọta nke na-eme kịta, wee nwee ike ghọta nke na-abịa n'iru? Ọnya ka iji ekwu o na-akpọku ndị mbụ na ndị egede, ndị bụ ụzọ, maka na gị nwa na-ekwu na ndị ka na-abịa abịa, maka na ofu ife kafa bụ ofu, ofu ụwa kafa nọ, ofu ụwa gburugburu kafa nọ. Onye ị na-ekwu maka ya bụ onye ka na-abịa abịa. Onye ka na-abịa abịa bụ onye bịabugo ole. Ọ njem kafa nọ n'ime, ọ njem kafa nọ n'ime, ọ n'ime ofu okike. O nwere ebe ọzọ a na-adapụ, o nwere ebe a na-adapụ eje, o nwero nke na-aga iche ya na ọnyanwa ka a na-agwa gị na ise atọ bụ nghọta dị omimi. Omimi a na-ekwu maka ya bụ gịnị? Omimi mbụ ebe ife niile si malite, n'etu ị nwee ike isi ghọta, n'etu nghọta ịra, maka na ọ nwero ka nghọta anyị kalịa dịka anyị si ghọta na onye chinyelụ ndụ chi a na-efu ọ na-amụta, maka na mana ike na arọ gara aga na arọ na-abụ gara aga na ụfọdụ n'ime anyị na ọtụtụ n'ime anyị, mana a na-ekwu anyị na-agụ ọgụ ọnụ ofu, ịbụ, atọ, ịnọ, ise, isii, ịsaa, asatọ, itenaanị, iri, mana anyị aghọtara ife ife ndị a niile bụ. Anyị amara ife kpata ịtọ ji bụla ịtọ, anyị amarọ ife kpata Igbo ji kpọọ ịtọ ịtọ, anyị amarọ ife kpata Igbo ji kpọọ ịbụa ịbụa, anyị amarọ ife o ji aza ịbụa, mana anyị aghọtaghị ya n'arọ a. Mana ọ bụ na chi edebere anyị ndụ n'arọ a, na ya pụtara n'arọ a nọ n'arọ ga-aga ka ụgbọ ndụ anyị kwụsị, nghọta anyị anyị ama mma ya tata. Ya na ndị na na-arọ gara aga enwero mmụta nke a, maka na mmụọ etu fa si fụ ka mmụọ fa si todebe. Mmụọ bịara uto, mmụọ bịara ije, mmụọ na-eto. Ya na ụwa abụrụ ụwa mụ na gị, ụwa ụwa anyị na-afụ bụ ụwa ndụ, bụ ụwa ndụ, mana enyinyo enyinyo ụwa mmụọ ka ọ bụ, enyinyo ụwa mmụọ. Ya na ọ bụ ọdị ọdụ enyinyo, enyinyo adị ọdụ, mana anyị chee na ọ dị. Enyinyo adị ọdụ, mana anyị chee na ọ dị. Ọ dịrọ, ọ enyinyo nkịtị ka ọ bụ. Mụ na gị bụ enyinyo, anyị adịrọ ọdụ, mana anyị chee na anyị dị. Mana ịkpata anyị ji chee na anyị dị bụ maka kịta anyị ka nọ n'ụwa a n'ime ịnyịnya, anyị na-eli, na-ekwu, na-aṅụli, na-ebe, na-akwa na nwa anyị nwee mkpilikpi nwa ndụ anyị wee sị na anyị dị ka oge oge elu anyị adịdebe. Ụfọdụ ama ndịli arọ 8, ụfọdụ ama nlu oru, ụfọdụ ga-elu 100 karịa 50. Ya nọọ ife ndị a ka anyị si ka anyị ghọta na ịsatọ, dịka m si kwu na onwero ife ga-eme n'ime ndụ a mụ na gị dị, n'ime ohere a mụ na gị nwee, ka anyị wee kọba akụkọ ụwa Igbo, nke ụwa nke ndị Igbo, wee kọgide ya, wee kọmie anya, wee ghọtasị anya, maka na ọ dị omimi. Na omimi anyị na-ekwu bụ gịnị? Omimi mbụ na mbụ na mbụ na mmalite, o nwere onye nwee ike ịmasị ya ama ama amasị amasị. Ọnya ka Igbo jide enye ya afa, ọnya ka Igbo jide enye ya afa, na onye na-enye ya afa bụ onye na-enwero nghọta, maka na inye ya afa bụ ime ka ọ dị na mkpilikpi, ka ọ dị ezu n'oke, maka na ọ karịrị afa ị na-enye ya, ọ karịrị afa anyị na-achọ ịkpụ ya. Mana anyị ma kịta na dịka anyị si na-enwe njekọrịta na mmekọrịta with ndị ụwa ndị ọzọ, ebe a na-ajụ nwata ka afa nne ka afa nne ya, onye ọbụla na-ekwu na afa nne m bụ nke a, na afa nne m bụ nke a. Gị nwa ya achọkwu na inye nne ya afa. Anyị wee nye nne anyị afa, anyị wee kpọọ ya Chukwu, kpọkwa ya Chineke, kpọkwa ya Chukwu Okike, gbuwa anyị ịbụa Chineke. Ya nọọ mbụ a bụ ife dị omimi karịsịa omimi n'ọnya ka a na-ekwu maka ya na mbụ na mbụ. Ya na ife anyị na-ekwu, a na-ekwu maka mbụ bụ mbido, mmalite, mmalite ife niile, mbido ife niile, mmalite ife niile. Ya na mmalite anyị na-ekwu na ịsatọ, anyị lute na ịsatọ, anyị nọzi na njem, anyị nọzi na njem. Mmụọ nọ na njem, mmụọ nọ na njem. Ọ na-efe n'enu, ọ na-egwu, ọ na-egwu na mmiri, ọ na-aga n'anị, ọ na-agba ka ọkụ. Ebe ọbụla ọ nọ, mmụọ nọ na njem. Ya na njem a ọ nọ na ya anyị ji mbido akọwa bụ ụzọ, ọ ụzọ. Ya na ịsatọ ka anyị na-enweta nghọta nke dị omimi, etu ụzọ mmụọ si abịa njem, ụzọ o si abịa njem n'ụwa mmụọ, n'ụwa mmadụ, ụzọ mmụọ si abịa njem n'ụwa mmụọ, n'ụwa mmadụ. Ya na ọnyanwa bụ ịsa atọ, insight, hindsight, hindsight, ịghọta, inwe nghọta hindsight, iwee nwee nghọta dị omimi insight, inwe insight, iwee nwee ike wee ghọta foresight. Ya na ka o si mee na mbụ ka ị ga-eji ghọta ife na-eme kịta, ka ị ga-eji ghọta ka ọ ga-esi mee n'ọdịnihu. Ife niile a bụ ofu omume a, ife niile a bụ ofu omume a n'ime oge, dịka anyị si malụ mgbe anyị na-akụwa maka oge abụọ arọ obi na-agụ oge. Ya na ị na-ekwu maka ụzọ na mbido anyị na-ekwu maka ya kịta, na omimi anyị na-ekwu maka ya bụ omimi mbụ. Omimi mbụ a bụ mbido, mbido, mbido gịnị? Ụzọ, ụzọ mmụọ si aga njem site na past, present and the future. Ife niile anụ n'ofu, ife niile anụ n'ofu, ka o si dị na mbụ, ka o si dị kịta, ka ọ ga-esikwa dị. Ọ nghọta dị omimi maka ije mmụọ na-eje njem mmụọ, ịlọ mmụọ. Ọ na asatọ ka a na-agwa ya maka ya, agwara ya maka ya na asaa, agwara ya maka ya na isii. Ife agwara ya na isii dị iche, agwara ya maka ya na ise. Mana kịta na ọ gbado n'ụkwụ na ise, nyekwa anyị ịtọ, wee nye anyị ise atọ, maka na nghọta nke ndị Igbo na onwero ife kwụsị ya, na ife niile gbadokwara ụkwụ na ya bụ mbụ. N'ụzọ anyị na-ekwu, gịnị ka ọ bụ? Dịka m si kwu, ọnọdụ na mmiri, ọ na-egwu mmiri na-aga. O si na mmiri, ọ na-egwu mmiri na-aga. Ọnọdụ na ana, ọ na-aga njem na-aga. Ọnọdụ na ikuku, ọnọdụ n'elu, o si o ji ikuku aga. Ọnọdụ n'ọkụ, ọ na-agba na-aga. Amala ụzọ, onye ma ụzọ? Ịma ụzọ? Amama ụzọ? Anyị ama ụzọ? Kedu ụzọ mmụọ si aga? Ịmaala ebe o si aga? Ịmaala ọwa mmụọ? Ọ ụzọ mmụọ ka anyị na-ekwu maka ya. Ọwa, ọwa mmụọ, ọwa mmụọ. Ịmaala ọwa mmụọ? Ka abịakwanụ, adịkwa ama ama ozi akali na ọ bụrụ na okay, unu egbekwa n'iwe. Ọwa, mana ebe a anyị ga-akpụ ya olile. Olile, kedu ife anyị na-ekwu maka ya? Kedu ife olile bụ? Ọ ụzọ mmụọ si aga njem, ụzọ mmụọ si aga n'echigha, ụzọ mmụọ si aga n'echigha. Ewe n'iwe, oge m kọrọ akụkọ gbasara ju ụwa, ju ụwa, ju ụwa, ụwa tete, ju ụwa ajọ nwa, ụwa tete, ju ụwa, ju ụwa o, ụwa tete, ju ụwa ajọ nwa, ụwa tete, nye m ọfọ m, ụwa tete, ọfọ m ji eje izu, ụwa tete, nye m awọlọ m, ụwa tete, awọlụ m ndị mmụọ, ụwa tete, ju ụwa ajọ nwa, ụwa tete. N'ime oge nkọrọ akụkọ a, anyị anụ akị a na-akọwa na o nwere ọnụ mmụọ si apụta, o nwere ọnụ dị na mkpu ana mmụọ si apụta, maka na mmụọ na-abịa ụwa ịzụ afịa. Ya na anyị na-ekwu maka ụzọ mmụọ si abịa, dịka Igbo si wee kọwala ofeke na mmụọ bịa ụwa, fa na-abịa na-azụ eke, fa na-azụ oye, fa na-azụ afọ, fa na-azụ nkwụ, mana fa na-esi n'oghele a na-apụta, mana ọ na-aga fa pụta n'oghele, fe yipụ awọlọ mmụọ, fa yiri awọlọ mmadụ, pịa awọlọ mmụọ apịa, debe n'ọnụ fa si pụta, were ọfọ fa ji bụrụ mmụọ tụkwasị n'enu n'enu ọfọ a, wee bịa afịa dịka mmadụ. Fa zụsịa afịa na-ana, fechiyakwa n'oghele a, nke ọbụla eje n'oghele o si pụta, o jee were ọfịa, oyipụ awọlọ mmadụ, oyile awọlọ mmụọ, ọmịa n'ọnụ pịọm, ọpụa. Mgbe m kọrọ akụkọ iro a, ike na arọ ịtọ ma arọ ịnọ gara aga, oge m na-enye ofu n'ime nkụzi m, ka anyị ghọta na ọ nwere ọnụ mmụọ si abịa ụwa. Ya na mmụọ nwere dịka anyị na-asị mgbọsị nta ka a chụọ n'ọwala nchi, maka na nchi nwere ọwala, ululu nwere ọwala, anụ niile nwere ọwala ya o si aga. Ọ ịmala ọwala o si aga, iwee jee chechibe ya. Ọ bụrụ na ịmala ọwala o si aga, ịma nchechibie, ịma nwudie ya. Na mmụọ na onwe ya nwere, mana ada akpọ mmụọ ọwala mmụọ. Olile, olile mmụọ si abịa n'echi ya, na-abịa n'echi ya. Olile a ka gị na ka ị na anyị na-akpọ gịnị? Spiritual gateway. Spiritual gateway, o nwere ebe fa na-ada. Ọnya ka iji nwee okwu. Mana nke a bụ ị na-ekwu maka okwu bụ nke dị n'elu ụwa ebe ị na-afụ anya. Na nke anyị na-ekwu bụ lee energy gateway, energy gateway nke kala gị, mana ọ maka ifi na ịmalụgo etu fa si ada ka ị ga-ejizi wee jee ebe ọ na-ada wee tinyezi okwu ị na-afụ anya. Na energy gateway nụwa bụ onye spiritual gateway, mmụọ olile, ogwugwu, ogwugwu okenne, ogwugwu ya na ị na-anụ maka ogwugwu, ịnụ maka ogwugwu ka ị maa nọ spiritual gateway, that pathway mmụọ si eje echigha. Ọnyanwa bụ ogwugwu energy, maka na ọ ga-enwe ebe fa si aga, mana ị mara ya. Ya na o nwere ebe mmụọ si ala ụwa, o nwere ebe mmụọ si ala ụwa, nwee ebe mmụọ si echigha ụwa, o nwere ebe o si alọ na-echigha, na-alọ na-echigha. Arụ o si ala echigha dịka gị nwa si n'afọ nne pụta. Pathway a fa si abịa na-amụpụta fa bụ ogwugwu. Ya na ọnyanwa bụ ụzọ mmụọ si alọ, ọnya bụ ụzọ mmụọ si alọ. Ọ mmụọ a na-alọ ka ị na-akpọ chi, ọ mmụọ a na-alọ ka ị na-akpọ chi. Ya na ị na-ekwu maka asatọ ise atọ, na ị na-ekwu maka ụbala mmụta, nghọta dị omimi iji ghọta etu mmụọ si eje echigha, ụzọ fa si eje echigha, ka ife fa na-ejele echighalụ, kedu ife kpata afa ji pụta na ịnọ si ka fa na-abịa olile na a ga-ebizi ebe a ebi, kedu ife kpata afa ji mee ya? Ọ bụrụ maka gị o, ọ bụrụ maka mụ o, maka na mụ na anyị bụ ndị nọ n'iru na-enwerọ nke anyị ma. Mmụọ ji akpụkpọ arụ eji yibe mụ na gị awọlọ, eji yibe mụ na gị kịta, anyị chee na anyị bụ ife anyị bụ, wee na-emela onwe ya ife ọ na-emela onwe ya. Ya na ụwa mmụọ ka ị na-afụ, na ụwa mmadụ bụ onyinye ụwa mmụọ. Mmụọ bịa ebe a na-emela onwe ya ife ọ na-emela onwe ya, nke niile na-afụzikwa anyị ụfụ, na-ewute anyị, na-egbu anyị mgbu, bụ maka na anyị aghọtarọ. Nke na-ewe anyị iwe, na-atọ anyị ụtọ, bụ maka na anyị aghọtarọ. Anyị chee na ụwa anyị ka anyị na-eme, mana ọ bụrụ ụwa anyị ka anyị na-eme, na anyị enwere ụwa, na mmụọ na-agala onwe ya njem, mmụọ na-agala onwe ya njem. Ya nọọ ịlọ mmụọ, ịlọ chi na-alọ ụwa na-eje na-echigha, pathway o ji aga ana bụ ogwugwu. Ya na chi na-alọ ụwa, na-alọ na-aga, na-alọ na-aga, chi na-alọ ụwa, na-alọ chi, na-alọ ụwa, na-alọ chi, na-alọ ụwa. Ya na ọ na-alọ mmụọ na ndụ, ọ na-alọ mmụọ na-alọ ndụ. Maka gịnị? Maka uto, maka uto. Ya kedu onye bụ chi a? Chi a bụ mgbawapụta na nkewata, nketa okike mbụ na mbụ, nketa okike mbụ na mbụ, nketa okike mbụ na mbụ gbawapụta n'okike. O zuru oke, mana ọ nwere ife okike ji alụ. Ya na ọ bụrụ ndị sụlụ oyibo sị na a ga-ashapụn ya, a ga-ashapụn ya, a ga-ashapụn wisdom ya, a ga-ashapụn knowledge ya for potentiality, ka ike wee na-aba ụba. Ya na ọ ga na-alọ na-echigha ka o wee na-enwe ike inwe nghọta, ka o wee nwee ike na-eto, maka na mmụọ ike dị n'iche n'iche, ike mmụọ dị n'iche n'iche, ike mmụọ dị n'awaja n'awaja. Okenye mmụọ abụrụ ụmụaka mmụọ, ogbuefi mmụọ abụrụ mmụọ ụmụaka kpụrụ anị. Ya na ọ nwee ife mmụọ ji na-eji na-echi ya. Ọnya ka m ji si n'Igbo na-eme ifefa na-akpọ ome Omume a na-eme, omume a na-ebi ebibi. Mana nwa bekee si gị na a na-akụ ya akọ, na a na-akụ ya akọ, na a na-akụ ya akọ. Iluzie n'ụlọ akwụkwọ, isi ya na Igbo nwere oral tradition. Anyị enwere oral tradition. Enwere tradition a na-eme eme, na-ebi ebi. Ya na ọtụtụ ife anyị na-ekili, ife nkili anyị na-ekili, mmemme anyị na-eme bụ akụkọ ụwa ndị Igbo ka Igbo na-akọ. Mana ọ kwesị ọ bụrụ fọ ofeke, maka na ofeke enwere ife o ji eme. Anyị kọsịa akụkọ, akọsịa, gịnị emekwanụ? Ọ bụrụ na aka ọnya sọsọ kọsịa anya sọsọ etu anyị si ka, gịnị eme? One ka anyị ga-elota n'izu na-abụọ na-abịanụ? One ka anyị ga-elota n'izu ịsaa na-abịanụ? Ọtụtụ ife anyị nụ tata, anyị lụfụchakwa na anyị lụfụchana ya. Nke anyị lụtazinye elota, gịnị wee mee ka ife anyị ji eme? Mana Igbo, iji kọwalee etu fa na ụwa fa si wee bụrụ ụwa mmụọ, eji gwa gị na a ga-eme ya n'ụwa ka esi eme ya na mmụọ, fa wee mee ya ọbụla ife a na-eme eme, ka ọ wee dị n'arụ, ka ọ wee banye n'arụ. Ọ dịrọ n'akwụkwọ ị na-agụ agụ. Ọ bụrụ na ị gụọ page 1 mafee 7, ya mara ife mee na the other 6 pages. Eme ya, tinye ọbụla ife a na-eme eme, ọbụla ọdịnanị, bụla iwu anị, bụla omenanị, bụlụ nsọ anị, bụlụ ntọnanị, ka ya na ndụ iwee gbaa ndụ. Ọnya ka m ji si na onwero ife kpata onwero ka nwa Igbo nọkata dakapụ, maka na ọ n'ime ka amụnyere ya na ife mkpi ji bụlụ mkpi dị ya n'ọbala, na iwepụ ọbala ya osibe isi, iwepụ ọbala na-esi esi, ọbụla ọnwụ ya. Nọ mkpi na-aghọtara ọnwụ ya si jee na nke dibịa, si dibịa, ngwa, biko, na akọkalịa na m ọnụ na nna esisi, biko kene, biko kene, mee n'ife ọbụla ịmaala ihe eme ka ime m ka m si debe isi. Dibịa na-esi anya si anya ya bụ na ịnwụrụgonu, maka na mma agbasịsị mme niile dị n'arụ, mgbasịsị mme niile dị n'arụ. Nke a bụ na ịgabago. Etu a ka ọ dị onye Igbo, etu a ka ọ dị onye Igbo. Ya na onye Igbo ọbụla keta chi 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 na-alọ ụwa, na-echigha na-echigha, na-abịa, na-alọ, na-aga, na-alọ ụwa, na-alọ mmụọ, na-alọ ụwa, na-alọ mmụọ, bụ nketa Igbo ketalụ na mbụ na mbụ. Ife ịkpọzikwọla ya bụ ife ịkpọla ya, maka na afa ka agụị i wee bụrụ onye ịbụ. Emeda aṅụ ọbụla agụrụ ya afa, emeda aṅụ ọbụla enyere ya afa anyị ji aba. Ịmakwa onye mbụ, maka na mgbe nwa bekee bụ ụzọ bịa na ana Igbo, sọọsọ ife ọfụ bụ Okeke, Okoye, Okafọ, Okonkwo, Mgbeke, Mgbeoye, Mgbaafọ, Mgbankwọ. Onwero nke ọ maalụ. Fa niile na-aza ofu afa. Fa enwere afa nna. Igbo enwere afa nna. Afa anyị bụ afa anyị. Ewelụzie nne wee kwue afa nne mkpuke, onye mkpuke osi. Nwa bekee aghọtara ya, o wee sị mba, na aya agụghalịba afa ka o wee nwee ike, maka na onye dazie iwu asịsị kpọta Okeke, Okeke akalịa. Mgbe a ndị Igbo na-akpa isi, ma nwoke na ma nwaanyị na-akpa isi, ntutu fe etosie etofe, gbusie nke bụsọ mma, desia ule. Ọ nwa bekee si fa kpụọ isi ka e wee malụ nke bụ nwoke na nke bụ nwaanyị. Ọ nwa bekee ma efa ji zaba afa dị iche iche: Chukwu Emeka, Ugochukwu, Ịfụnanya, Chikamso, Chimamanda, Chukwudị, Chizọba, Uchechukwu, Ugochukwu, fa niile Chukwu, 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 ka fa wee nwee ike inwe ike isi a na Okeke akali ozikwa ahụ na Okafọ akali ozikwa. Mana emeda anyị ọbụla agụrụ afa. Ọ bụrụ na enyere Igbo afa, maka na ife agwa nwa Igbo mgbosi a na-agụ afa bụ nọ afa a ka ya ka e na-enye gị tata. Nne ikpo ya oku ka ịza, nna ikpo ya oku ka ịza, ya na afa iji aza mmadụ oku akpọ gị. Mana ọ bụrụ na a gụrụ ya afa, ị ya ama na a na-akpọ ya ifugi ya na afa bụ ife kpata mmadụ ji chee na ya bụ onye ya bụ. Ofu ife na ife mmadụ ji chee na ya bụ onye ya bụ, maka na ọ bụrụ na a gụrụ ya afa, a na-akpọ ya ma mmadụ nke bụ afa ya, ị na-agala onwe onye abịazikwa metụ ya aka, ọ dịwa gị iche. Ya na ife Igbo na-ekwu maka bụ chi na-alọ ụwa, nketa mbụ na mbụ. Ọ n'ime nketa mbụ na mbụ a ka Igbo ji na-agwa anyị na ịsatọ na nwekọ mmụọ, nwekọ mmụọ na ndụ na okike mbụ, nwekọ mmụọ, nwekọ ndụ na nwekọ okike mbụ. Ya na nwekọ a bụ ife anyị na-amụ na ịsatọ. Ọnyanwa bụ n'ụwa, n'ụwa bụ nkụzi, ndụ bụlụ ụlọ akwụkwọ. Ụwa bụ nkụzi, ndụ bụlụ ụlọ akwụkwọ. Ndụ agala aga, ndụ abịagasịla abịa, olilo niile a, olilo na ọchịgha na olilo na ọchịgha bụ ife niile amụtala amụta na ụbala mmụta, na ụbala mmụta. Ya na ịsatọ na-agwa gị na olilo a abụrụ ofu, ọ bụrụ ọbịa na arụ ofu ọbịasịa, na ọ na-abịa n'echigha ka o wee nwee ọbala mmụta, ka o wee nwee ọbala mmụta. Ya nọọ ịsatọ ka anyị nọ n'ime wee na-ekwu maka nkụzi, wee kpọọ ụwa onye nkụzi, wee kpọọ ụwa ebe a na-akụzi. Etu a ka anyị si fụa na isii na agwụ gwara anyị na ọnya ga-abịa ka ya bịa nye dị nkụzi. Agwụ gwara anyị na ọnya ga-abịa wee nye dị nkụzi. Ọ bụrụ na m ekwuru ife a kịta nkwụ kịta, ị nwee ike inwe ike ịchịkọta nghọta agwụ n'ụwa. Ọ bụrụ na m ekwuru etu a nsi kwuo kịta, ị nwee ike inwe ike inwe nchịkọta, maka na ife a na-ekwu bụ nghọta dị omimi, nghọta dị omimi, nghọta ya ọka ọka abami ka ịghọta a oke na o nwere ife ịsatọ na-akụzili anyị mgbe ọ na-agwa anyị maka nkụzi n'ụwa. Kedu ife jikọrọ ụwa na agwụ? Ọ ka ị wee ghọta na ife niile Igbo na-eme na o nwero ife fa na-eme na nkịtị, na ife niile Igbo na-eme bụ ife ife dịka isi anyị si ghọta na ịtọ ka ife niile tọọ na nga ise atọ na-atọla atọ na ụbala ụbala ogu, na o nwere ebe a na-adapụ, na o nwere ebe a na-eje, na o nwere ife ga-eme ka ịtụkatị ya mmanụ ka ogu sepụ sewa sepụ aka mba, maka na ụwa anyị na-ene anya na ya kwudolu n'ogu, n'ogu nwe ụwa. Ya na mgbe ị na-ekwu maka isii wee na-ekwu maka nkụzi, agwụ sị na ya ga-abịa onye ozi, the Holy Spirit of agwụ, onye ozi ndị Igbo na-aghọtara wee sị nọ melancholy. Oh wow. Aga m ama m ife kpata afa ji kwuo ya, maka na mgbe kpakpamkpa agwụ na-akpa mmadụ, mana nke a bụ nghọta kụsara akụsa, nghọta na-emiri emi. Ife a nọ na-akọwa na ịsatọ bụ nghọta miri emi, nghọta dị omimi, ụbala mmụta. Ya na ọ bụ na ụwa bụ ife ebe a na-abịa ndụ bụrụ ụlọ akwụkwọ, na a ga-enwe A ga-enwe ụbala wee na-egrade, wee na-egrade, maka na anyị akwụrụ ofu ebe, okike akwụrụ ofu ebe. Ọnya ka o ji nye anyị arọ, ọ na-erughalị, ọ na-erughalị, ọ na-erughalị. Ya, ụmụnne m, ebe a ka m ga-akwụsị ozi m nke taa. N'izu na-abịanụ, anyị ga na-egbulikwa ka anyị wee ghọtazie, ka anyị wee nwee ike tinyekwa nghọta, ka anyị ghọta ebe mmụọ sigasị abịa, ka anyị ghọta ebe fa sigasị abịa, ka anyị wee ghọta ebe anyị si abịa mgbe anyị na-akpọ onwe anyị ụmụ Chineke, ka anyị wee ghọtasịa ife ndị a niile, maka na anyị nọ na mmụta dị omimi na ụbala mmụta. Ekenekwa m unu, ndị nke m, ndị mfọ n'anya. Ife dị egwu. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ya dịkwala unu mma tata, ka ọ dịkwanụ n'izu ọzọ. O ndị nke m, ka emesịanụ.